n'ofe shiga mmiri ọ kpọga nga ahụ n'ọkụ na-eko ọ bịa n'ala nga ugbo o nweghị ike ịla ala ole zuru ihe amshi ele na ọ gaga wee bịa nga Saide, inonga. Tunapanda na-echineke afakla ni mulo gị ewebe ni no. Isi gani? Hey! Anotom ni agafege m no shiri si ihe kenye shi ihe awu shiri go. Maka aka ni gị ihe onwe temperate. Gị ruo ote agaba anu shie iwe bedori. Nkabute. Sa ka ọ kwara m ebe ha gụda akwa nga. Ni nwe m nwoke. Chief, isi gani wa? I wouldn't make him shigo. Him shigo walk. Ogwo afọ. Adịghị mama safari be mama. Kamgbe week abụọ, anyị katabedi motel kwụsị. Mgbe ụda ahụ ngo tere ka ụlọ ga-ada. Ya na-akwụ m n'ọchị dudududu sa ihe ke m riri ọwụrụ. Nne m sie ike ma ọ bụ otu kọp ma ṅụọ. Mbe ọ tadị ihe a na-ekwu. Ihe m shigo awụdụ ọgwụ na-akwụsị afọ. Ọgwụ na-asa afọ asa. Ọ saa mụ, enidiri m asa afọ m dị dọtị. Kpọsọ m Chineke m na-ego. Machi, asa afọ m riri unyi. Enidiri m ọgwụ ọ ga-awụ m nwa ya ote ga na-akpa m ote. Ga na-akpa placenta m ote. Nụchacha ebe niile enwere onwe. Chiga gbaga m otu kọp. Ebe anyị gara ihe ugbo agara ogbu a na ha lewo m anya. Arịwọ ka agwụgwọ m onye ụcha. Mozi asa gị bịabala wik ọdọ. Nwunye nwa m gbudo m obi sị m na ọta aka ebulala ogo. Agwọ ọkọtụgara uwe ngwa akaba akwa ndị mmadụ na-ele m. Si ele etu echiri ebulala ogo nwoke ọkpụrụkpọ ha ote. Amadụka Lopis. Enwere nwe ka mpa m nọrọ. Ndị Michael enwere onye ji ekwugo ụka. Sọ ọwụ gịnị na-eme? Mrụwa ha sịbe m na ọ bịa wik ọdọ ka gị. Ka agwọ ọkọta ebu m ọnụ. Jesu! Ọ dị mma. Go ihe m ike. Ma ha ga-eme Chief. Ọ dị ka anyị pụọ n'ezi ga nọrọ. Ụmụ nga anyị na-anwụrụ ọkụ stọp ga anyị pụọ sa anyị ga nọrọ kọrọ. N'ezi nga na mụ na gị anyị na-aga kọrọ. Mụ na gị pụọ n'ezi. Nga ndị mkpọfuru atọgara ha. Enwere ha moto asị ndị ụtọ gị onye pụtara izu otu enwere. Ka m bịa gị ihe nkete m si teke ya prekọshọn. Chekalala onwe moto agaje ele anya n'azụ. Teka mmega anya chanchancham. Meshi na ụlọ gafere m riri onwe m kleva. Ụka apụkwụlezi anyị nọ nga ihe ọbụla ga-ekwukwu nga. Ihe mere gị nwere ere ada aghọta ihe a na-ekwu. Ọ ga-awa ọgwụ ụmụ nwaanyị naanị ihe gbasara nwaanyị. Ọ nweghị ihe gbasara nwoke. Ọgwụ ka n'afọ. M shigere na ọkọ ọhịa nwaanyị kwesịrị na ọgwụ enyere m sị m ṅụọ maka ihe mege m n'ime afọ. Nwunye m asị ihe rịaga m na ihe si n'ahụ nwunye ya eme n'ọnwa ọrịa nwaanyị na-arịa m. Ọgwụ ọbụla ga-agwọ ọgwụ ke m. Ọnwụ dị m ụtọ ọ na-ala ke m n'iyi. Ọgwụ ụmụ nwaanyị. Ọgwụ ka ihe rịaga m ọrịa ụmụ nwaanyị. Otu ime. Amaka, ele nwa. Amaka. Biko bịa gaa titụrụ m ọkụ mee ọkụ ya nwe nga biko. Ịma ihe anyị shigawa ọgwụ. Aja wela anya nwunye m nwoke. Ịjaba anya awụọ m ụmụazị. Ọgwụ ka na-esi usi ọma ote m. Ga wụrụ ọgwụ ọma anyị ji emere nri. Ihe awụrụ ụdị ọgwụ na ọgwụ na-arị mma n'ahụ. Na-aghọta ihe anyị shigara ihe ahụ ihe ntakịrị ọnụ ofu onye anaghị abụ nga ọrịa ahụ nke ụlọ ha obere nwa kpọm. Ma ihe mere na ị gaghị aghọta efere anyị na-edechara eti Nkechi nne m ọkwa efere niile dịcha unye onwe ka asara asa enwere efere anyị ga-eji etigere gị nne nga etiga ha efere dị na-ekwu bụ okwu ihe nke m ji wọtakịrị na-akọwa m chọba ibe efere agụrụ agụgbuo m na m echichi ọ gị ka m chere nne nga elekwuru ụdị chingom ayọ ihe nka onye ọbụla chekwara onwe ya agụrụ nọ n'ụwa kịta ebe niile onye na ndị na-achị anyị achịgbuola anyị nwere nga agụrụ na anọwọdụ onye ọbụla ịhụrụ mega ihe ebile m na onye ọbụla bụ ngwa nke iji wee shiri ụlọ gị bụrụ waterproof ọ ndị maka iji wee chekwa ka ọ ọdụ n'ahịa eji na-ega ọkụkọ gara ụwa ọkụta bịa figara m ọkụ ma gị na-akọ hapụ ya meji aka m ka anụkwanụ m nọ afụlara m hapụ ya nga gbalịkwara ntakịrị agala m ose ka nka ụdịrị na-adị etibu ya ose mkpasịta ihe ejiri gọkọ ngwa anyị gara ha bupụta akụkọ ga-akọ ihe na-eme m onye na-akọ ihe ka na-akọgụ na azụ ọrị mma ndị kọgara ihe ndị enyi go ndị ọ ga-abịa nga ha buru na ibu ihe gide ata ha ahụ ma m na-abịa akọrọ ihe na-eme ahụ m ihe adịka ọwa ọgwụ ka esi biko mgbe ọdọ gị welarịta aka na nnu ori too much ọ dị mma n'ahụ ma aka nwụ webelalụta aka anyị ga-eri mma mana aka nwụ bere nnu bụọ ya wede n'isi ya ịhụrụ gị iwe amana emete ihe ọma m mere gị na ọkwa ọghọna gị ihe ọtụ ndị m nyere gị na ịmara na nnu anọ ya
ọnwụ na m enye gị n'ihi ga mma nne ọ dị ama m adịghị ndị sọ wụ ka ọjọọ mgbe agụ otu osiri mgbụlala m ụmụazị ma nke ibuchala ndị na-ana anụ ụmụ m bụrụ ọnụ ụwa kịta bụ ụwa onye riri echeta ụlọ onye na-eri ya ga na-echeta ụlọ dị mma nga ụlọ ha atasị ya n'ime nụkwa ọkụ You think say they wise? You are a mumu man. na nwoke nke ị ga-egbu onwe gị wu ịlaikiri nne karịa ndụ gị kwadoro ya ọnụ ka m na-aga ọwụ sọ ọsa ya ma emere gị ka emefuru emefu erichakwara racha efere nọkwa nga aha si m n'ụlọ ya anyị ahụ bukwe elu nga onye ọta nke onye na-enye gị mmiri enwede m mmiri mmiri gị ma egburu gị onwe m ele m gị nne nga gị iricha racha efere ta nke ị gwara m nga ahụ nnu anọ ya ọsa anọ ya ka ya anọ ya ka ọzọ ana gị ikeche ka ị ga-ewerara ụmụ gị bịa nga anaga m mmiri lawara ụlọ gị ndị na-ekiri na-apụ ndị mmadụ ala alụ ma ndị nọ nga gaa ụlọ ele ihe nyere m ihe obi na-enyebe gị ihe ọkarịa na ebuelo na be ya nwatakịrị otu ngaji abụọ m tebasị nye m ada akụ nwa m ọtụta n'ume ya ka ị ga-abịa m ga-eji ikuku ekwuchi m ya na otu kọpụ nnu na ibara abanye ga mbe akpọkwala m oke ọjọọ mgbụchala gị ngụ gbagha gị ka ọwụnụ mgbe ọgwụ ogale m ga-aṅụ na nnu na m nwara nga ụda ele ihe nyere m ihe obi na-enyebe mbụ na ibụrụle ka otu kọpụ nnu ma gara m na efere were aka m tụkwasị ya n'elu ụzọ ihe abụọ chi na-egbula ndị mmadụ mmiri ga-aṅụ na gị nwekwa ya n'anya ọma sị ka ripụ nwunye m nwoke ihe ime ne m ọkụ ihe gị nọ ga-esi m anwakwụla ya nwa inwe gị oge ole m ga-aṅụ gara nnu na m ra nga ụda ka iburu ogbe gbeta nkwete kọmpanị gbuo m ihe m luo ya na mkpọrọ maka chukwu ekwe anyị na-agwa ihe ọbụla mege nlakpụrụ taa ga-etete echi ka gị gburu gụgba ga-adị gị otu ka m gụgba m kọla ụmụ m kọla ịwa niile nye ọla mme m n'abalị taa mara ahụ ga-echeta maka Chineke maka azatụkweri na ndụ m gị kpọ m onye ochi ede ihe nyere m ihe ọwụ ị na ihe onye ọgba mmiri na-enwere onye mere m imere ya na ihe ọwụ ị na-emebe ya dị ka alawala m ema ihu echi ụka a ga-ebula gị echi welitekwa ụkwụ na anyị ga-agba ngwa digolo gị wee sara m si egbe m gụrụ ekpere nya na eburu amụma so na ndị ga-anwụ na wik ya bịa ka anyị nwere ihe a ga-eme ka eme achịa ya mere ihe back to senders. Thank you. Ya kwa so kweli. Ọrụ dike m na ọrụ gị. Ai, dị mmadụ gị na-enye nka. Ihe ọma niile m mere. No just say thank you. Ịkọ m unu. Ị ga-abịakwa ụbọchị ọzọ. Nkechi!